Ndewonu ndị ọma na-ege ntị. Igbo bụ Igbo, mma mmanụ. Abịakwala m ọzọ n'ụbọchị taa iwetara unu akụkọ banyere kalenda nke ọnwa Mee afọ 2022. Ngwa gezie ntị ma lee anya na nkọwa a. Ọnwa Mee bụ ọnwa nke ise n'afọ. Ọnwa Mee banyere izu asatọ ma gbaa ụbọchị 31. Dịka anyị si mara, izu Igbo gbara ụbọchị anọ bụ ụbọchị ahịa nke ndị Igbo maara dịka Eke, Orie, Afọ na Nkwọ. N'ọnwa Mee, Eke gbara ụbọchị asatọ, Orie gbakwara ụbọchị asatọ, Afọ gbara ụbọchị asatọ, Nkwọ gbaa ụbọchị asaa. Ọnwa Mee bidoro n'ụbọchị Eke ma gwụchaa n'ụbọchị Afọ. Ọ gwụlanụ ka ọ ha m n'ọnụ banyere kalenda nke ọnwa Mee n'ụbọchị taa. Ka ọ dịnụ mgbe ọzọ mgbe anyị ga-akọwa kalenda nke ọnwa Juun. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ n'Owerre Nchi. Ndewonu.